For some of you that are seeing me for the first time, Omo Eze-Ana Ugochi Tubenorifite, Mobi Omaka Jugo. I'm an ancient high priest. Yes. Abụ m onye isi nchụaja Ugochi Tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ what you should know about spirituality. I wee na-ekwu na spirituality bụ ụzọ mmadụ ga-esi wee fee Chukwu nke pụrụ ime ihe niile. Maka na Chukwu bụ mmụọ. Mmadụ bụkwazi mmụọ. So ọ bụrụ na ị chọrọ ka ị discover the real you must always go spiritual. Ka ị wee connect onwe gị with the spiritual you. Maka na spiritual control the physical. Ihe ndị a ka anyị ji ebe n'ụbọchị taa. Gịnị ka m na-ekwu maka ya? Na ị ga na-agarịrị spiritual. Enwere ụzọ dị iche iche mmadụ ji aga spiritual. Mana enwere some basic things you must know and do. 1. Discover your real you by always facing the east. Face the east and make a solemn prayer. That Chigi na mmụọ so Chigi nature ka ha connect gị to the right path. Ọ bụrụ nature spiritual mentor onye ga-akwụdoro gị. Make this solemn prayers. Then ka mmụọ wee kwụdoro gị. Gwa ha direct gị to the right path, to the right person ga-abụ ya mentor spiritually. Ha direct you to the right altar. Ọ bụrụ na ikpe ekpere nke ọma, believe in me, mmụọ so gị ga-direct you to the right person. O nwere ike ịbụ mmadụ ga-recommend gị. O nwekwara ike ịbụ na ya afọ onye na social media. Mana one thing dị mkpa bụ spirit of discernment in you ga-agwa gị soro onye a na mmụọ so gị nabatara ya. Ọ bụrụ na mmụọ so gị nabata ya onye anwa, kwudoro onye anwa, ka ọrụ onye anwa etu o si wee dịrị gị. Onye anwa ga-enyere gị aka maka na enwere ihe kpatara mmụọ ji wee sị gị sobe onye a. Mana problem ọtụtụ n'ime unu na-eme bụ na ị ghọtara how things work. Ị na-achọ magic. And at the same time, ị consult your spiritual you ka o lead gị where direct you to the right person. It will recover emotional. It carry that way. More no nwere because you chịkọtara onwe gị. You were dying at the wrong path. And they died at the wrong path. You get regret here. Because you get so many mistakes. They are avoidable. So you pay attention, you will learn a lot. Before we dive into today's lecture, important announcement. I end on the month of October. Our group rituals for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This time, everybody and I join our Chumobola in a temple. So I'm going to show you a lie. What's up? Not be a what happened, my brother. Niso to eje go na temple, Chuaja, go for Kubiokudis in the lie all over the world. The friends of the temple, the children of the temple, and members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. It was I see me, O governor. For see about I get a minute. 300 Chuaja na Hamadu. There are temple Chuaja to entities of powers, Janeben Chuaja Buet, Mesaraka, KZN Daku, Ahamadu. I am a literary Chuaja, I live where he carried 3 years. We have massive testimonies. So I'm only interested in issue lie, but we don't want to do when I'm saying another. Chat him na WhatsApp 0805 78 37672. 0813 8243 871. Now on screen, you have these numbers important. Now let's dive into today's lesson. I'm at long, just thing. I hear in the Kumakiabu what you should know about spirituality. When I check Kowalage, he who does not plan is planning to fail. You want to come back to your root.
O nwere ụfọdụ ihe ị na-agaghị ime. Elotara during my journey in search of myself in spiritual knowledge and esoteric. I made so many prayers, solemn prayers. Your chukwu na mmụọ niile ndị m na ha so, ha guide them to the right path. In this my quest to acquire knowledge, because knowledge is the key. Yes, and they guided me. I never made a single mistake. And that is what I want to guide you now. Onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. You are making some of the mistakes because you made ihe kwesịrị ime. Kachi gị na mmụọ so gị wee lead you to the right path. For your foundation in returning to your path matters. Ọtụtụ n'ime unu, when you are coming to Igbo spirituality, what attracted you is those anwansi. Those anwansi, those magics. Some of the authority man they display. They display so many things. Those things we hear tra. Whether we were Christian or whether you believe in other religion and spirituality. Let what is attracting you, what should attract you should not be frivolities. And magic. Because those things is manipulating attitude. So he gave me when I hear Otaragin or the Nanibo or Maka magic na arrange or to turn them body name na social media on yawa. Then Omono we have Otaragin, a man in a mistake. Here are Otage to come back to your room should not be because of arrange and fake things in the man arrange in order to coerce misguide upcomers, because how things work. During my journey, I never made a mistake because Namona Chimuso. So, I'm under my influence now. He is able to where you're chicken and mosogi. Can direct you to the right person. Obu and ha direct you to the right person. And if Ronya, Guronya, go begin about here. Solo nyawa. O nwere ihe mmụọ ji wee direct to Nyabonya. However, ị na-ajụ onye ahụ ajụjụ ihe ị ga-eji wee ma the right person bụ onye ga-enwe time mgbe ọ bụla ị sendere ya message ma mgbe ọ bụla ị jụrụ ya ajụjụ o nwee time ịkọwara gị ihe eziokwu na onye ahụ nwere ike inwe busy schedules. Yes, but they find their out. Now most of the time say jụrụ ya ihe ọ bụrụ na ọ dị busy enwere ike mechi imekwa ya reminder. If you don't pay attention to either answer questions, sometimes if distance is not a barrier, you can pay the person a visit. If the person near audience, yes, gịnị ka na-ekwu maka ya? Ọ ga-abụrịrị onye ga-abụ a mentor. Ọ bụrụ na ọ just onye bụ ya spiritualist. Ọ ga-abụ somebody despite his busy schedule. Ọ ga na-enwe time from time to time na-aga gị. Sobe onye anwa. Problem ọtụtụ n'ime unu na-enwe bụ ịdị confused, ịchịkọtara. Ị na-esi na nkwụ na-abanye n'ụkwa. Onye ọbụla efuru. Ọdụ ka gị sobe onye anwa. Maka na ị nwere the same spirit of discernment. Ka iwe nwee ike wee malụ na onye a na obi onye nabatara ya. Mana ịdị emotional. Onye ọbụla efuru isobe ya. Ọ bụrụ onye ọbụla efuru, ọ bụrụ every altar ga-handle your case. However, ọ bụrụ na ị na-eso onye ahụ, onye ahụ dị able to guide you step by step. Step by step. Step by step. Ọ ga-enyere gị aka. Any altar ọbụla ma ọ bụ onye ọbụla na-alụrụ gị ọrụ. Ọ bụrụ na ị na-enwe na-alụrụ gị ọrụ. Ọ bụrụ na ya ọ na-alụrụ gị ọrụ, ị na-afụ changes gradually. Ọ kachasị na ị na-enwe ihe ibide. O nwere onye nwere altar ị ga-ebelong otu. Ihe ga na-eme n'ebe ị nọ bụrụ tragedy.
dị beyond human comprehension. Ọ bụrụ na ọ na-eme etu anwa, jụọ ese mana ihe kpatara o ji eme etu anwa. Mana ọ bụrụ na gị na onye anwa nọ, ihe dịgoro mkpa bụ protection. Any altar ọbụla ị nọ maọbụ onye ọbụla na-agaghị gị, ifu na ị nwere protection, ihe kacha mkpa bụ protection. Ifu na ọnwa adịrọ need protected, and ọnwa adịrọ na ezinụlọ gị. Any altar ọbụla, what should be paramount is protection of members of that altar. Ihe ọbụla ị na-eme mana ị na-enwe tragedy, then ihe ị ga-eme onye a na-agaghị gị, enwee mgbe ọbụla ị nwere problem, go back to the person ka ọ na-agaghị gị. Let the person nyere gị aka ka ị kwụrụ n'ụkwụ gị na-abụ. Kụziere gị ka esi eme some certain things step by step ka ị wee na-eto na mmụọ. Because not site guide gị ka ị na-eto na mmụọ ka ị ga-eji wee nwee ike strive to higher vibration. Ọ bụrụ na ị strive to and belong to higher vibration, that is mgbe ị ga-eji wee nwee ike na-eme great impact in your life and in anything that concerns you. Ihe na-ekwu maka ya bụ ị ga na-etoriri na mmụọ. Ọ bụrụ na ebuso onye na-abụ ise ndị spiritualist ego, then by your own side, you na-ewepụta time for meditation, for spiritual exercise, for ego, and for prayers, you are making a mistake. And when so many keys in creation, in the Arabian use, here you were after my journey in searching for the truth. Why I came back to Igbo spirituality is that I find out that Igbo spirituality has it all. Because Igbo spirituality to onye ghọtara ya ọfụma, inwe ezigbo guide. If the Igbo spirituality may embrace all the keys in creation, and all those keys ka ị na-edere iji wee mepe ụzọ ọbụla kpọchiri agbochi. Mana ọ bụrụ na ị na-use the right key, ị nwere ike na-eme mistake. Follow the right key, na-achụ aja, na-aga ọfọ. Make sure na ị na-eme alms giving, charity, very important, to the right person. Make sure na ị na-support joyful activities. All those things are keys in it. Maka na o nwere some certain challenges ị ga na-face at the moment. Ihe needed bụ the key of joyful activities in order to unlock that door that was shut against you. O nwere challenge ị ga na-enwe. Ihe needed bụ the keys of meditation in order to unlock that key. And ihe ji wee sị gị, any altar ọbụla ị nọ na ya a na-alụlụ gị ọrụ na-ekwubiri okwu ahụ doo gị, remain there. As long as whoever that is guiding you is helping you to grow step by step, remain there. Problem ị nwere ụfọdụ ga-enwe ike isi na ha na-spend so much money na spirituality bụ na ha ghọtara because ị na-esi na nkwụ na-abanye n'ụkwa. It's the same thing because onye ahụ adịrọ na-achọ doctor. Enwere challenges ị na-enwe bụ an issue to you as a person and your spiritual life. So therefore you seek for a doctor. Ọ bụrụ na ị nweta the right doctor na manage your issues, o ji ya medical files, o ji ihe niile gbasara gị, ihe emebeghị ana gị, ịbịago isi ya doctor o si etu emem, o si etu emem, maka na ọ bụ nyanwa ji ya medical record. Ọ malụgo na symptom anyị kwuru kịta, maka e nwere symptoms na-abụ na-react of symptom but caused by different illness.
always seem to be again because normally going to an ulcer patient. So if you are here, they beg you, normally go no here, but ulcer, no, she knows. Manobo no doctor na manage issue gị ikwu ihe a na-eme gị o nwere ike na-asị ọ bụ ọsa ọ bụ BP ọ bụ diabetes ịghọtara ya maka na ha nwere same symptom mana caused by different things ya mere ọtụtụ n'ime unu ji agafusi ego maka na ọ bụrụ na ị nwere ị follow the same person ọ marụ ga-ebe ya challenge dị mara ihe ọ ga-asị ngwa mee ya etu a ngwa nwee ndidi maka na ọ maara n'ime gị ihe niile ị kwesịrị ime ka m nwere onwe m marụ ga-atụ. There was a time mgbe m na Abuja iyere ahụ, that is the highest ahụ iyegoro n'ụwa. That was 2017. Yes. O wee bụ na m yere ahụ a yasi ahụ ihe na-eme m na m nwere high fever plus dị too much. While na ebe ụlọ ọgwụ health center njel mgbe ahụ na-treat typhoid, I was going down, lost appetite and everything. I couldn't go to my hospital, my doctor. Onye Yoruba dị na nwunye nwe the hospital. So mgbe m ji wee mesịa jebezie na ebe ahụ because ejere m na health center because ọ dị nso na steeti nọ. So mgbe m ji wee jezie drive wee jee na that place. After ka m fụchara my doctor gwasịa ihe na-eme m ọkpọ m zi ya ọ sị m na ihe a m fụrụ na-eme m kịta maka achị m ọgwụ enyefọrọ m na that health center njem sị m na ihe a nkụwara kịta na-eme m kịta has nothing to do with typhoid na ọgwụ anyị na ha nyere m ọgwụ typhoid. However, ọ sị m na mama ana ya ga-enye m bed n'oge njibe adịgo late na ndị lab amechigo mana ya ga-enye m etiri m drip tomorrow morning. Ndị nọọsụ ndị lab mepere abịa nene my blood ịmana enene ọ bụrụ na ihe abụ nnukwu high fever. To cut the whole story short, ịmana nwere oge eluoro ahụ m niile anwa onyecha m treatment na-enweta onwe mmejọ tiri ndị oke. So ebesịa ka m bịa gwa ya sị ya na ihe nka na-efil na nka na-efil disi ọ sị m ọgwụ m ọgwụ na si ya na ọfọrọ ofu sị m na ọgwụ ndị a enyere m ka ga-arụ ọrụ n'ahụ m for some days. So I should not worry. M take away some phone. Before m na-take nke phone gradually nwere onwe. O kwuru ihe a because no ghọtara my system or my record na the hospital. So etu dọrọ kịta ị nwere ike problem iwelu ime gị ihe ya spiritual guide gwa gị mee ya is ya spiritualist gwa gị mee. Ị ka na-efi na ọ dịchabara mma etu isi wee chọọ ọsị nweta obere ndidi ọsị nwe obere ndidi o nwere oji si nwe obere ndidi maka na ọ maara arụ gị mara ijebe na nke onye ọzọ ebidokwa n'isi meekwa ihe ndị emegoro mbụ ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afọ niile chat me on WhatsApp 0805-783-7672 or 0813-8243-871. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.